Bishop on the Niger, Right Reverend Owen Nwokolo akpọkuola ndị Knight nke ụka ka ha kwudosie ike n'ịlụrụ Chineke ọlụ. Bishop Nwokolo kpọrọ ya bụ oku ka o chiri ndị mmadụ Knight nke St. Christopher na All Saints Cathedral Onitsha. Ogochukwu Ọranụ ga-akọlụ gị akụkọ a n'isi. Nyabụ nnabata anabatara ndị Knight ọfụ nke emere na ụka Easter bụ nke dọtara nnọọ ndị ezinụlọ, ndị enyi na ndị si ebe dị iche iche ma ndị ụkọchukwu. Bishop Nwokolo gwara nyabụ ndị Knight ọfụ ka ha bụrụ ndị na-agbado anya dịkwazi njikere iso Kraịst oge ọbụla. Bishop Nwokolo na okwuchukwu ya nke oge ọ kpọrọ Woman, why are you weeping? Who are you seeking? Nke bụ okwu izizi Kraịst kwuru mgbe o bilitere n'ọnwụ. Ọ gwara Mary Magdalene, kọwara na onye ọbụla ga-eso Kraịst bụ onye ya na ya ga-enwe mmekọrịta etu ya na Mary Magdalene si wee nwee. O wee gwa ndị Knight ka ha bụrụ ndị ga na-akwụdoro Kraịst na oge ọbụla ya na ebe ọbụla ha hụrụ onwe ha. Ọ bụ nnukwute ọkwa ka akpọbata afọ ife a. Ọkwa bụ nke mere na ha ga-adị ka ndị nọ n'elu ugwu, ndị a na-afụ mgbe niile. O kwesịrị ka ha kwudoro Kraịst ebe ọbụla ha nọ, n'iru ọrụ ha, n'ụlọ ọrụ ha. Ha ga-agba mbọ hụ na ha kwudoro eziokwu, kwudoro ikpe ziri ezi, kwudo ịbụ ndị na-anọchite anya Kraịst ebe ọbụla ha nọ. Ya bụ ndị Knight na Dames bụ nke ndị Knight Chaplain bụ Venerable Josiah Ofegwu kpọpụtara n'ihu Bishop wee nyochaa ha, nyekwuo ha obere akụkọ maka St. Christopher. Ya bụ ndị Knight bụkwazi ndị eduru na iyi. Mgbe ha mechara ha yiri akwa ha, Bishop nyere ha scroll nke gosiri nkwa ha kwere ya na mma nke agha. Mgbe ha na-agwa ndị ABS okwu, ụfọdụ ndị Knight ọhụrụ anwa dịka Sir Michael Obojiofo, Sir Emeka Anyadoba, Chizolu Nwobi na Dame Stella Alaneme kenere Chukwu maka ya bụ mbuni enu ma kwe nkwa na ha ga na-arụ ọrụ iji wee na-eme ka ụka Chineke na-eto. Onye President Council nke Knight St. Christopher, Sir Ikechukwu Ejelue na President nke Ladies of Knights of St. Christopher, Lady Ngozi Agbasimelo bụ ndị gụrụ ihe ọgụgụ nke izizi na nke abụọ. N'oge anwa ndị Knights niile bụkwazi ndị kwenwere nkwa, ebe ndị kwaya ya bụ All Saints Cathedral bụ ndị ji nnọọ ukwe Easter wee na-ebunite mmụọ ndị mmadụ. Site na All Saints Cathedral Onitsha, Ogochukwu Ọranụ n'akụkọ ụwa ABS.